nke echiri Nazareth. Ama na ụfọdụ n'ime unu na-anụ ka a na-ekwusị na ndị ọcha ji wee bịakwa bukọrọ alụsị anyị, bukọrọ mmụọ chi ndị ojii, mostly ndị Igbo, ndị Naịjirịa wee na-abịa ha. Mana a na-ekwu ido okwu ọ na-efu na-efe na ntị. Unu anọkọtabe ruo onwe unu kedu ihe mmetiri eji wee wetara anyị ụka, ka ọ dị ka ndị ọcha a na-eje ebe ife adịlọ. Nwa geenụ ntị ọfụma ka m kọwarụ gị ihe ị nwere ike iche eche na ya, ka ọ bụrụ na uche gị ga-ewekpakọ ọnụ. Abịa na be anyị maka na ndị ọcha amago na anyị nwabụ ndị izizi ekere n'ụwa a, wee bịa bukọrọ mmụọ niile, gbusisie nne na nna gị, nne na nna anyị ha, ma ndị niile a wentara isi na be anyị, egbusisie anyị, gbusisie ha, wee bukọrọ mmụọ ha ji wee jee manifest ya their own God, their own goddess, wee wetaziere unu ụka sị unu kpewe. Ndị ọcha niile ị na-afụ nwere mmụọ ha na-ekperu, ọ bụrụ Jizọs ahụ unu na-egbu onwe unu. Ife a na-eme, ife akwado ka a na-ekpe Jizọs wụ camouflage, ka ọ ghara ịdọ ka ha nche nye ma ihe a na-eme. Ịya jụgoro onwe gị ụka one dị na be ha. Ndị ọcha na one ka ifu were pisho nwoke ahụ unu na-ekowe na be unu, nwoke atịrị muvi unu na-ekowe na be unu na-eko ebe ha. Mana ajụ unu asị na Chukwu bụ mmụọ. Akụkọ ọnwụ na akọrọ unu maka Jizọs onwe dị ka o si wee hapụ n'ụwa, o made exist, onwe dị ka o si wee mee exist n'ụwa anyị nọ n'ime. Asụm na Jizọs bụ Nazareth adọdị n'ụwa. O nwere ihe bụ, o nwere Nazareth ahụ anyị fụrụ ka ha bịa, o nwere obodo bụ Mazarot or something, ha chenjiri ihe a baa Nazareth wee ka nna agwụ wee sị na Baịbụl wee okwu agwara ọgwa wee juru unu wee ghara unu isi. Imagine isi unu na Ada na Eve na mmadụ na-abụ ka ekere n'ụwa, bụ ndị ize ekere n'ụwa, na ọkwa n'aja, na ọkwa n'kezimafia, ọkwa aja uhughu, izuzu na ikuku eji wee kee mmadụ, eji wee werekwa mkpịsị ngụgụ nwoke wee kekwa nwaanyị, na be eji mmeri eji wee mmụọ nsọ ji wee tụwapụ ya ime, o wee mmụọ Jizọs. Unu eburu okpokoro isi unu kazịa ndị ahụ wetara unu ụka maazị ifedo na ya nọ. Ndị a wetaziri unu ụka kazi unu na-ebi ọfụma. Unu ewetaziri ụka ahụ kazi ha na-ata ahụhụ, ha vu their own poverty, butere unu gburu ife ọma niile unu nwere. Otu a ka ọ ga-abụ ndị mmadụ pụta, ha were afọ ha na-ata, they project that to people. We teach them na spell work ndị otu ha. Otu a ka ọ dị ihe ndị ọcha mere ndị Afrịka. Ha were their sufferness wee project otu Afrịka, wee na-ebukọrọ ife ọma ndị Afrịka nwere. Mana oge na-abịa, Afrịka ga-enwere onwe, mark my word. Ọgwụkwa nkwu, Afrịka ga-enwere onwe ha. Power ga-esi n'aka ndị ọcha wee pụ. Ọ bụrụ na ụmụ ọnọnwụ nwee n'izu, ọmụmụ ọ ga-eme maka na o nwere oge m gwara unu si unu na n'ụwa anyị fụ na-echenji maka o nwere ihe okike na-arụ. Obere oge
ọ bụrụ otu unu si afọ ụwa ka unu ga na-esi afụzi ya. Onye ọbụla ga-efesi the truth maka na ife ọjọọ karịzị n'ụwa, and obi adịrị Okuke mma na ọbịa ka o ji wee na-arụ ihe niile ọ na-arụ since ọ na ọdụ bizi. O wee na-ezukwa m ozi na-ezukwa unu, ma ndị pastọ niile unu na-afụ obere oge m ga-afụ onye ọbụla ga na-adakụ ibere ntụ, onye ọbụla ga-efesi the reality, the truth. Na ka m ji wee na-akụziri gị, ọ bụrụ na ịgba mbọ tinye ife m na-akụzi n'ọrụ, ịghọta onwe gị tufuo oge ahụ eruo. Ọ ma ọ ga-eru, oruo ga-eru, obere oge ọ ga-eru. Ana ọ bụ na ịghọta onwe gị, ị ga-anọ n'afọ. Na ka m ji wee na-asụ ntinye nkụzi m n'ọrụ. Nkụzi m a nwere ike ọ ya make sense na, ma ọ ga-make sense in future very soon, n'oge na-adịghị anya. Mba nna wa ka ọ dịghị gị mma ka ịghọta onwe gị, maka oge ahụ ruo ị ga na-etighara ịnụ. And ịma na mgbe ihe na-eso gị ọsịsọ, ị ga na-agbakeri ya na, and onye obi eru ha na ọ ya ama ife ọ na-eme. Na ọ bụ na ị ga-ebido na-atinye ihe ndị na-akụziri gị n'ọrụ, onwe ike dịrị gị na mma, oge ahụ enwe ike na-afụfe ndị a niile, maka ihe ndị niile anyị na-alaiki kịta ị na-afụ ị na-alaiki si o nwere oge ego dị ndị nwe amalaiki kụzi ụmụ ife ndị a niile ị na-alaiki kịta. O wee chenjie ekwugo m mana ndị mmadụ agaghị aghọta ya ọfụma maka ifu na-ama ha mana okesimụsi otu agwụo na ya. Ịchọ ya ọta ihe ndị ọzọ Okuke kwuru, ọ mmụọ ka agwazi gị ndị ahụ, maka mmụọ na onwe m ama m ya. Nna awụ na-eyi ya aghọta ya, tụsasịa nkụzi ma ka i wee nyere ndị ọzọ aka, nyere onwe gị aka, ka ị mara na Kristianity ewetara na be anyị Igbo na Afrịka ọ bụrụ maka ọdịna mma anyị. Nọọ ife enwe ka eji ewe na confuse anyị. Ọ ndị ọcha wetara unu Kristianity bụ ndị a mere na a na-anụ ọgụ n'Afrịka, mere na ndị Naịjirịa na-anụ ọgụ, mere na a na-egbusisi ndị Igbo be anyị. Mana ekwuo ya, ndị nwere okpokoro isi a na-anụ ọgụ, ndị agụụ na-egbukwa a na-anụkwa ọgụ maka ya, si na asị na o nwere ego otu adịrọ, nsogbu adịrọ, ụkwara oge ọ ga-ada, ada wuo chi ntị na arịa esu. A na-ama ọkwa mmiri fuo ozuzo, amakwana m ọkwa ahụ, and mmiri ahụ ga-ezoriri, and ọ ga-amakwara ndị agbachighọ n'oge, ezoghọ mmiri n'oge. Tinye nkụzi m n'ọrụ ka o wee dịrị gị na mma, shi agwa ndị ọyị ka a zụnyere m n'ahụ.